anyị lere anya bụ nwa ntị na-abatanụ ọ bụ egwu ka a na-eme n'ọdụrụ mere agbara m ụlọ na-aka nọ n'ọchanja agbadabere m market n'ọchanja bụ etu a ka ịka mee market ya adụ agbara m ụlọ na ọ bụrụ ọtụtụ ofe ọnụ nọ na-eko na afọ ọnụ na-ekwusi na ọgbọrọ ga-ekoro ihe na afọ ọnụ taa taa ka ụlọ ya ama na onugbu na-etogharị na afọ ọnụ nna ya bịa afọ ọnụ ya aba aka ekwusi ya eko na ya akaji ọ maka a na-emerụ nwaanyị ezi nwa na-edo eze mmụọ ọrụ ifufe ka ezi nwa na-edo na-emepe ozi ya Eji n'aka na-ekwu ọmụma na-ekwu ọrọmba na-ekwu enwere taktiki bụdara ọbara ana m afụ ya ya gbara m ya ebe a gaa ya ebe a ka m fụ ya Wow.
ọ mere. Ọ mere. Nke a mmanya ọda m gbara. Nwayọọ ọrụ nwayọọ. Ụna nwayọọ. Wọ́n lè kọ́ wáyé síbi nà tó. Isi ọ̀dọ̀ǹgà ikú náà wà wá. Ọbẹ̀ àkànlọ̀ ọ̀bùn rẹ̀.